Mgbe Ogechi ruru, ọ ga-adị ka ọla ebube, maka na akwa mgbochi ga-ekewa ugo nke m ga-achake. Ọnọdụ ọbụla ọ ga-adị ka ọla ebube, maka na ndị na-ekweghị ga-ekwere na chi ahụ na-efe bụ chi mmeri. Ya gaziere unu ụmụnne m. Ana m ekene unu niile bụ ụmụ Igbo n'ebe ọbụla unu nọ wee na-afụ iru m wee na-anụ olu m. Asị m arụ isi ike wara unu ọjị, ihe ọma ya mere unu, ọmaka ya merekwara unu, ngọzi pụrụ iche ya sobekwa unu, mmụọ unu na-akpọku ya nụwakwa unu unu. Ana m ekene unu niile, ndị niile na-asọskraịbụ na chanel a, ana m ekene unu. Ọ bụrụ na tata bụ izizi gị ịfụ iru m na ịnụ olu m, onye na-anụ olu ya bụ eze nwaanyị Ogechi pụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ọ ga-amasị m ma ọ bụ na ị ga-esi nkụzi ma ị sọskraịbụ na chanel a, ma ọ bụ na ị sọskraịbụ be ya. Ọ ga-amasịkwa m na ị binyere m akara mmasị iji gosi na nkụzi a nkụzi na ọ masịrị gị. Ọ ga-amasịkwa m ma ọ bụrụ na ị shịa ya, mee ka ndị ọzọ wee gee ya. Ha ga-amụta ihe dịka ịmụta. Ya gaziere unu ụmụnne m. Nkụzi nke nji maka ya wee bịa tata bụ nkụzi nke mkpọ Ogechukwu ka mma. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, kedu ka isi eche oge nke Chukwu? Ị kwenyekwara na Ogechukwu ka mma ka ọ dị gị ọsọ ọsọ na ihe ị na-eme? Ịgọ mmụọ anụ anyị na-agọ, nkụzi niile a na-akụzi ndị mmụọ kpọpụtara ịbịa gbaziere ndị mmadụ ọzọ. A na-akụzi nkụzi mana Facebook, mana YouTube, mana grupu niile dị iche iche a na-akụzi gbasara ọgọ mmụọ na ọdịnala. Nkụzi a ebe ọ na-agbanye ụkwụ bụ ka gị nwa bụ onye Igbo chọọ ụzọ nke gị, ka gị nwa bụ onye Igbo chọọ mmụọ gị, ka gị nwa bụ onye Igbo na mmụọ gị dịrị na mma. Nyenwa bụ ọchịchọ obi m nke m ji wee bata n'ikuku wee na-akụziri unu ihe. Na mgbe ikpeazụ, achọrọ m ka onye ọbụla bụ ezigbote nwa afọ Igbo ihe gbasara ịgọ mmụọ na-amasị, na onye ahụ ga-aghọta ike nke onwe ya, na onye ahụ ga-abụ obere chi, na onye ahụ agaghị adịdịkwa dịka ọ dị na mbụ, maka na ezigbote ihe mgbanwe ga-adị n'ime onye ahụ dịka onye ahụ na-agọ mmụọ. Achọkwa m ime ka unu mara na ịgọ mmụọ, onye ọbụla na-agọ mmụọ ga-eche Ogechukwu. Ịgọ mmụọ abụrụ express road ndị ọ dị ọsọ ọsọ. Ọ bụrụ express road ndị chọrọ ibutere chi ha ụzọ. Ọ bụrụkwa ya. Ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Ị na-agọ mmụọ, ị ga na-aga n'iru, ya bụ ọṅụ dị n'ime ya, ihe ọma dị n'ime ya, arụ isi ike dị n'ime ya, akụ na ụba dị n'ime ya, ọmụmụ dị n'ime ya. Ihe ọbụla bụ ihe ọma dị n'ụwa dị n'ime ịgọ mmụọ, mana ị ga-eche oge nke gị. Mgbe oge nke gị ji wee ruo, oge gị abụghị oge m. O nwere ndị bịara ụwa ụtụtụ, o nwere ndị bịara ụwa mgbede. Ihe ọbụla niile nwere oge. Oge nke gị ruo, akwa mgbochi ọbụla ji gị ga-ekewa ma ọ bụrụ na ị na-agọ mmụọ. Ma ọ bụrụ na ị na-agọ mmụọ, oge nke gị ruo, akwa ọbụla bụ akwa mgbochi kere gị agbụ, ebe ọbụla o si ke gị, ụzọ ọbụla o si ke gị, oge ekewa, maka na oge nwere onwe nke gị erugo. Ya mere gị bụ nwanne m nwaanyị ma nwanne m nwoke ọ dị ọsọ ọsọ n'ụwa, ị kwenyekwara na Ogechukwu ka mma? Na ọ bụrụ na ị cheghị Ogechukwu, na ya bụ na ị ga-ebutere chi gị ụzọ. Mana ịnụ ndị Igbo sị na onye butere chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ị chọrọ ịgbagbu onwe gị n'ọsọ? Ị chọrọ ibutere chi gị ụzọ ka ị chọrọ ka chi gị butere gị ụzọ? Chi m butere m ụzọ, okpetere m azụ, ka m nọdụ n'etiti ka ụwa dịrị m mma. Chi m butere m ụzọ, okpetere m azụ, ka m nọdụ n'etiti ka ụwa dịrị m mma. Ọ ga-adịrị m na mma, ọ ga-adịrị m na mma, ọ ga-adịrị m Chineke ma ekwuo ya. Ya mere gị nwa bụ onye na-agọ mmụọ, gị nwa bụ nwoke nwaanyị na-agọ mmụọ, ọ ga-adịrị gị na mma, maka na chi gị ekwugo ya. Onye mere iji wee dị ndụ na ndị nke dị ndụ na tata. N'agbanyeghị ihe nsogbu niile ahụ ị nwe, n'agbanyeghị ọnwụnwa niile na-abịa n'ụzọ gị, ị ka dị ndụ, maka na chi gị kwuru na ị ga-adị ndụ, na ọ ga-adịrị gị na mma.
ihe anyị ji akụzi nkụzi gbasara mmadụ ịghọta ike nke onwe ya bụ ka oge gị ruo, ka hapụ inwe ihe ya bụrụ gị ogbochi ma oge gị ruo, maka na onye ọbụla nwere oge ihe ọma gị, oge eruriri. Ị na-agọ mmụọ chere oge Chukwu, abata na ịgọ mmụọ na ọ dị gị ọsọ ụsọ, ị chọrọ inwe ya taa echi. Ebe a na-agọ mmụọ abụrụ ebe ndị ọ dị ọsọ ụsọ na-abanye. Ụgbọ ndị ọgọ mmụọ abụrụ ụgbọ ndị ọ dị ọsọ ụsọ chere ka ọ pụọ. Ụgbọ ndị ọgọ mmụọ bụ ụgbọ ndụ, ụgbọ akụ, ụgbọ ụba, ụgbọ ihe ọma. Ihe ọ na-aga bụ nwayọọ bụ ije otu o si aga, maka na gịnị? Ị gaghị aba Chukwu ọgụ, ị gaghị aba Chukwu ọgụ, maka na o nweghị onye jere na be Chukwu. Ị ga-adọrọ egbe gbaa na Chukwu? Kedu ife o ga-eji wee dị gị ọsọ ụsọ na ihe ị na-eme? Ya ha egwetu ahụ achụọra gị aja chi gị, ọ dị gị ọsọ ụsọ. Achụọra gị aja ndị otu gị, ọ dị gị ọsọ ụsọ. Aja ọbụla a chụrụ gị, ọ dị gị ọsọ ụsọ. Achụọrụ ụfọdụ ibu na ị na-achụghara ha aja, ịchụsịara ha aja ịchụpụrụ ha, echi ha kpọọ gị sị gị na mgbada akwụkwọ ahụ ụgwọ. Onye ahụ chụrụ gị aja ọ gwọrọ gị ọgwụ mgbada ji akwụ gị ụgwọ ka udochi gị ka o mere gị? Ihe ọbụla bụ ihe ị na-eme, ọ bụrụ na ị dozie chi gị, gị na chi gị dị na mma, gị na mmụọ niile ị kwesịrị ka gị na ya na-abụ dị na mma, ihe ị ga-eme bụ gọbara chi gị. Chi gị ga-emere gị ihe n'oge nke ya. Ị gaghị asị ka ị fọsụọ chi gị ka o mee ya. You cannot force nature. Ịfọsụ nature bụ ọ dị nnọọ ka ebe ị nọ n'ụtụtụ, chi foro, ị wee nọrọ nnọọ na-eti mkpu, na-ekpe ekpere, na-asị na ịchọ ka chi die n'ụtụtụ 7 o'clock nke ụtụtụ kwụọ, ị na-achọzi ka ọ bụrụ na chi ejigo. Ọ dịrọ possible. Chere na oge Chukwu, o wee nweghị echeghị oge Chukwu ka nwatakịrị nwoke pụtara ụwa pụta na-enwebeghị ihe ọ fụrụ n'ụwa ga-eji wee chọba ka ọ ga-esi wee bute ego mbute. Site n'ego mbute ahụ tinye isi ya, site n'ego mbute ahụ bụrụ ogbu mmadụ, site n'ego mbute ahụ bụrụ amoosu, site n'ego mbute ahụ bụrụ ajọ mmụọ, o buru mmụọ ya ree maka na ọ chọrọ ibute ego mbute. Na-enu m anya n'aka, aka bụ ise ka ọ dị. Aka anụwa nke a n'ebe a enweghị ike, onweghị ụdịrị aja ị ga-achọ ka aka ha ona bịa ha ka nke a. Ọ otu Chukwu si wee kee ya na ọ ga-anọ ebe a. O burupụta ụwa aka bụ na ebe a ka ọ ga-anọ. Onweghị ihe aja ọbụla ị ga-achụ aka a ga-eji wee bata ebe a. Onweghị aja ọbụla ị ga-achụ aka a ga-eji wee bata ebe a, maka na ọ gịnị? O burupụta ụwa. Onye ọbụla nwere oge ya. O nwere ndị bụ n'ụwa ha otu aka ha. O nwere ndị bụ n'ụwa ha otu aka ha. Kedu ife unu na-adịrị gridi? Ọ na-eduba unu n'ịgwọ ajọ ọgwụ. Ụmụ okorobịa anyị enweghịzi onye na-amụ aka ọrụ. Ụmụ okorobịa anyị enweghịzi onye na-achọ ihe ọ na-eme. Onye ọbụla chọrọ ibute ego mbute, izu onye ọchụ oshi. Ya ka ha ji gbabata na ọgọ mmụọ n'ọdịnala. Ebe ọbụla dibịa na-apụta, ha gbapụta jebe. Ebe ọbụla eze nwaanyị na-ekwu okwu na Facebook, ha gbaga. Maka gịnị? Ha na-achọ ike mbute. Onye chọrọ ịgwọ ọgwụ, ọ ka mma ka m gwa unu ka o bere unu nkenke ka akwụsị eze nwaanyị a dibịa rụrụ m ọrụ afụrọ m ife, ihe iji ịfụ ife maka na ị na-ezu oshi. Ka m gwa gị nke bụ eziokwu. Ịgọ mmụọ, ebe a na-agọ mmụọ, ikpoku Chukwu anyị na-akpọku bụ Chukwu okike, bụ Chukwu onye ike niile dị n'aka ya, onye na-enwe mbido ka ọ na-enwe njedebe. Ọ bụ na ya ka ị chọrọ ikpokwu, nwanne m nwoke, nwanne m nwaanyị, ọ gaghị emere gị ihe n'oge nke gị, n'oge nke ya nwa, mgbe o ji masị ya, ọ mgbe o ji wee mere gị ihe. Ọ bụghị gị ga-agwa ya ihe ọ ga-eme. Nya nwa ma ihe dị gị mma. Anyị na-agọ mmụọ si ihe dị anyị mma ya dịkwa chi anyị mma, ihe na-adịghị anyị mma adịkwana chi anyị mma. Mana ọ mgbe chi ji kwuo, Chukwu kwere ha na ọ dị mma. Kedu ife o ji dị unu ọsụsọ? Unu hapụzie ụzọ nke unu ga-eso ịgọ mmụọ, na-agwa chi gị okwu ka ị na-agọ mmụọ, ka ị na-agwa chi gị okwu na ife ịchọ na ife ị na-achọ. Ihe mere na ihe ahụ ya ọrụ niile ahụ ifili na ị na-arụ na ịdị afọ ife ya bụ maka na ịdị emezi ihe ị na-eme abụrụ ihe iji ọfọ na ogwe eme. Onweghị onye na-agbazi odibo, onwezi onye na-amụ ahịa, onwezi onye na-amụ aka ọrụ. Onye ọbụla chọrọ ifepụ ịga mee gịnị? Ịga zube oshi. Oshi ka ọ bụ, mana nke a bụ coded and refined oshi. Ịgbabatazie ọgọ mmụọ n'ọdịnala, chọbazie ka dibịa gwọbara gị ọgwụ. Dibịa si na ya na-akpọ ezigbote mmụọ. Unu ọcha na ịgọ mmụọ ma ọ bụ ime omenala nọ nnọọ ụzọ ndị ajọ mmụọ.
ị ga-anọ ọ dị nnọọ ka ebe ị gakwutere gị nwa bụ mmadụ gakwuru pastọ nọ n'ụlọ ụka ya wee sị ya na ị chọrọ ije zuo oshi, pastọ ya kpere gị ekpere ka ị na-ezu oshi. Ebe ahụ unu agba ọsọ na ihe jekwuru pastọ ka o mere unu dịrị ya, unu gbadatazie na ndị dibịa unu na-agwa ha ihe a ga-eme wee kechiere unu mmadụ, ihe a ga-eme kechiere unu mmadụ. Agwa gị na chi gị dị na mma ịchọghọ, dozie mmụọ gị ka ọ ga-abụ nke ọbụla ị na-eme ọ bụrụ na chi gị kwado gị o mebere gị. Ụfọdụ n'ime anyị, ụfọdụ n'ime unu na-emecha ụfọdụ ihe ahụ unu na-eme, o nwere ike chi unu nụrụ olu unu n'akwa unu chọ ka o mere unu ebere ka unu bara onwe unu uru. Ofu oge mgbada ga-akwụ gị ụgwọ kama ị ga-eji ya wee mee ihe bara uru ka ị ga-erifusie jee wee gbaa klọb chebe na ọzọ ga-abịa maka na imepego ATM akaụntụ, ATM bank na-akpa onye ọcha nke and ị nwere 100% sure na ọ ga-enye gị ego ọzọ, onye heziga ego ị na-agbagharị na-achọ ị ga-agwọrọ gị ọgwụ. Ọ ya ka unu ji anwụ n'oge. A na-aka na-ebe nna nna unu, ụfọdụ ezinụlọ na nna nna ha ji ha, nna nna ha erigo akara ụwa ha, nne nne ha erigo akara ụwa ha, ebe ha na-achọ ka ha dọọ chief, dọọ igwe, bụrụ onowu, bụrụ aka ajụ akụ n'obodo, ha eji ya wee jee gwọọ ọgwụ, wee bụrụ ọtụ ọgbajie, wee bụrụ ndị ichie na-eme ha eme aka ha n'isi ha na mmadụ ada, ha dụọ gị mkpọ ị nwụrụ. Ebe ha na-achọ ikikere, ebe ha na-achọ ike, ha irecha akara ka ụmụ ha. Ọnya ka unu ya abakwa kịta chọkwa ka unu mebe n'ọdịnihu nsogbu ga-adị. Onye ọbụla na-akpa ego, nwezi onye ụbịam, nwezi onye bụ ogbenye na-enye ya, onye ọbụla chọrọ ka ọ bụrụ onye na-enye enye, onye ọbụla chọrọ ime ihe n'oge nke, nwezi onye chọrọ oge nke Chukwu. Ya mere gị nwanne nwoke na nwanne m nwaanyị, ọ dị ọsọsọ n'ụwa, mara na onye ọ dị ọsọsọ ọ na-ana ọsọsọ. Ọ bụrụ na iche ha oge nke Chukwu, ihe ahụ mere na ndị Gboo ji wee nesa ya wee baa afa oge Chukwu ka mma. Ọ bụrụ na icheghị ya wee sị na oge nke gị ka ị chọrọ, ị ga-afụ ntaramahụhụ ya n'ọdịnihu. Kama na ebe o si wute m na ị na-ata ya, ụmụ ga na-ata, ndị na-enweghị ihe ha mere ha esorokwuo na-eme gịnị wee na-ata afọ, maka na ọ gịnị